Ndị be anyị Igbo anyị abịa Igbo Class World. This is classic match. Daalụnụ ndị be anyị. O nwere ofu nwoke ya na nwunye bịara ịlụ ọrụ na mba United Kingdom. Faji sponsorship bịa. Fa abịazi esebezi okwu. N'ime na a na-esezi okwu. Di wee na-asị ya na ọ ga-akụgbu na ọ ga-akụgbu na ọ kụgbu onye onwere onye ga-ajụ esi ya maka na onwere mmadụ chacha onwere onye ga-ajụ ya dei onye si gị mee ọkwa mmadụ nwe ọgọdọ ewu na-ata maka oneluchego n'anya ọfụ na nwunye nwere mmadụ ịghọtago ya ka o ji eme ihe niile so o wee na-agwakwu ya anya repeatedly ọ bụrụ sọ na ọ na-agwa ya anya ọ pụtazie wee kwelụzie wechiri wee na-akụzi ya duga ọkụ onye anya nkụ na-abụ nke ịtọ nke ịnọ ọ na-agwakwu ya na ọ ga-akụgbu ya ọkụgbu onye onwere onye ga-asị ya dee ọkwa mmadụ nwe ọgọdọ ewu na-ata na onwere onye ga-abịa kwere ya na onwere mmadụ ọkwana ya nwaanyị a wee sị na ihe emekata ihe a ka ọ na-agwa ya repeatedly o wee gbaa ọsọ si be nwoke a gbaa ọsọ kpọkọrọ ụmụaka na-abụ gbapụ ọsọ wee gbaje ebe enyelie ụnọ for free of charge wee nabata ya ndị nwe obodo so ọ sị na ọ kpọkwa di wee gwu ya nekwa ebe fanọs na ọ bụkwana mmadụ sịrị na ka anụ na a ga-egbu mmadụ agbapụ ọsọ mana osisi nụ na a ga-egbu ya ọkwụlụ na ọ bụọkwa na osisi na ọgbagokwa ọsọ ime kugbu onye ofu mbọsị hei ọsịdị wee rolu ntutu taa sị hei iwee kpọrọ ụmụ m gbaa ọsọ ṅa ihe akpọtakwala m ụmụ m ka mkpọdo ọmụ ga-akpọ ụmụaka ọ bụrụ gị ga-akpọ ụmụaka kama ị ga-akpọ ụmụaka mma etinye gị na nsogbu nke bụ na ndị nwe obodo ga-abịa n'ala gị ụmụaka ịma na ndị nwe obodo bịa nara alị gị ụmụaka ihe azịkwa afọ ụmụ gị anya until after 18 years ka iji ga afefe anya mgbe ahụ mentality fa aghọgo nke ndị obodo ndị ọzọ maka onwe ndị fostering mothers nyafa na-agụ ya n'akwụkwọ ụmụaka a na-emegbu abịa kpọgafa n'ụlọ ahụ fa ya na fa ebili a na-akwụfa akata mkpa ego ndị fa na-ahụ ntụ for children ka faduru ụmụaka wee na salary maka ọ ga-anọbi akpọtali ya ụmụaka si ya na mama ya na papa ya buli ọnwa teghete na-emegbu na ọ bụ ya nwa ga-azụtazi ọfụma odulu ọkwali ya ka nwaanyị asị ọzọ okwelidi ebe ọ na-ezo ọ gwakwali ya nekwa ebe ọ nọ ọgọnarị akwa na ọ bụrụ ya nwe ụmụaka nọ ịmago n'obi nne ka ọ kpọrọ ụmụaka nwa m anwụọ ịghọtago obi nne o nwe ka ụmụ ndị nne nwaanyị si eme so ọ sịkwanụ ka ọ gwacha di wee nyekwa tret ọzọ si kama ị ga-akpọ nwa kama ya ndị nwe obodo akpọrọ ịma ihe mere di wee je ripọtụ na ndị uwe ojii wee sị na nwunye ya na-apịa ụmụaka ihe na nwunye ụmụ ya na-agafe akpọ ya na fon fa na-ebesa akwa si na mama fa na-apịafe itali ọkwana ya ụmụnne ihe a ka o ji wee gwa ndị eke si na nwunye ya na-akụgbu ụmụaka na-apịa ụmụaka itara ndị be anyị ụnụ amago onu na onwere onye nne bụ onye Igbo anara anọkọta kwụọ nwa ụmụ ya kpalala m kwụọ fa aka ma ọ pịafe itali mana ịmaga ihe na-adị na-akụfa mgbe niile ịghọtago so o wee weli ya wee gwa ndị eke wee tie mkpu n'oke onu wee sị kedu hos kedu ndị ambulans kedu ndị fostering mother kedu ndị social worker fancha gbaa na ọsọ goo na moto nwe agbagolu gaba na adreesị ahụ onye di esi a na-ebe fa agbalụ bịaba n'ụzọ ụtụtụ kwụ aka gboo nwaanyị tete n'ụlọ wee si ya maka fama kpolie n'ụzọ ka e wee jidete ya maka o nwee ike pụọ o wee si ogini asị ya na anyị bụ ndị eke meghe ụzọ abata asị ya ị na-eti ụmụaka ihe anyị nwetara n'akụkọ na ị na-eti ụmụaka ihe na-akụgbucha ụmụaka gị ọkwa ya nwaanyị tie mkpụsị hei kedu mbọsị ntizili ụmụaka ihe etinyekwa m ụmụaka ihe sinsi nji mụọ fa sinsi ụwa nji wee mụọ ụmụaka etinụrụ mfe ihe hei fasị ngwa pụọ ilo ka anyị na ụmụaka karịa ụka pụọ ilo pụọ ozugbo separate ebe edute onye nke a separate ya ụmụaka na-abụ edebe ofu onye ebe edebe ofu onye n'ụlọ nke ọzọ wee dubafe ajụjụ ọnụ ụmụaka mama na-eti unu ihe mba ọ na-akụ unu ịtalị mba ọ na-abụ unu ụja mba ajụọfa n'elu jụọfa na ala mba promise ịfa heaven na earth na ha ga-edujefe ebe dị mma ebe dị ka eluigwe heaven ịmago nnọọ ebe unu ga na-eme nke a na-egwuli egwu na-adị happy unu kwuo eziokwu unu kwuo nne eziokwu dị unu n'ọnụ ụmụaka ada asị na ihe ọbụla ụmụaka kwụnya ka a ga-ewe hei ụmụaka sịkwa na mama fe etinụrụ ofe ihe
juo fa n'enu fa ajụkata fa ikegwu ajụtụkwa fa ihe 30 minutes ụmụaka sị mama fa etinyere ofu ihe ndị uwe ojii wee binye kụchala ụkwụ kpọcham naba wee je kpọọ mama si abatakwa ụlọ n'ikpe amara gị ị naghịkwa asị asị ọ bụ di gị na-asị asị ụmụaka ekwugo eziokwu ihe ụmụaka kwu ka anyị ga-ewe na n'udo na ikpe amara gị ọkwana ya kedu ihe di ya ga-elite ma a nala ụmụaka hey